Tell me where you are watching me from. At least accept my greeting. Click love and like. All very important. I want to talk to uche. I want to talk to uche. I want to talk to uche because this social media, sometimes some things na gone wrong. I tell not the right. Because you know can share button. At least onye amaho kwesịrị ịjụ ajụjụ. Enwe m ajụjụ. Onye amaho kwesịrị ịjụ ajụjụ. Onye ajụjụ adịghị efu ụzọ. And mgbe ọbụla ị na-agụ akwụkwọ, ị na-ajụta ajụjụ na class, ị ga na-amụta. All from ajụjụ ka ị ga-esi amụta. From mistake ka ị ga-esi enweta ihe ọfụma. Mana ọ bụ na iji akụzichara gị ihe, ịjụ ha ajụjụ, i were otu esi kụzie gị na ọ da-adịcha mma. So ije ebe ọ bụla ijere enwe ihe akụzichara gị ịjụ ajụjụ. Akọwara gị ọfụma. Ịghọta. Enwe ndị maka ya beji maka our daddy Prophet Evangelist Ebuka Obi wee bịa taa. Maka na my prophet and I love him so much. He's a man of wisdom. In fact, Chineke ji arụ nnupụta ọrụ very well. Chukwu ji arụ ọrụ dị ebube. A lot of things Chukwu ji Evangelist Ebuka Obi eme. Amara ma a ga-agụta many prophets na-eme ihe ọ na-eme. The kind of good work. The kind of good work. He's doing wonderful. Man ka ọ na-eme in secret giving. Very one. Onye atụgo ọtụtụ ndị mmadụ na-agbụ. Mana ụmụ na mmadụ ka ọ bụ. Ọ bụrụ Holy Spirit. Ọ mmadụ ka ọ bụ. Ọbara na mmiri na-agba ya n'ahụ, otu o si agba ya n'ahụ. Also Chukwu onye a eme mistake. So otu ọ nọkịta na ọ dịrị above mistake. But e nwere ihe okwugo ihe a 3 times. And mụ nwa aghọtachaghị ihe ọfụma. Nsị ka m wepụtagodi ya ka mụ na ụmụnne m tụgharịgodi uche. Ịma some people pụta otu a. Enwe ihe ndị mmadụ amụrụ. The meaning of content. The meaning of correction. The meaning of learning. The meaning of bullying. Ịma dị iti akwa picture mmadụ n'iru akwụkwọ. Asị gị inwe content. Ị na-ebuli mmadụ. Ịghọta. So enwe ihe chọrọ ka anyị tụgharịgodi uche biko unu ewe n'iwe. Ndị na-akọkwa ọnụ bụ ike kọba ọnụ. Ndị na-akọ ọnụ bụ ike kọba ọnụ bịa mee ka ọnụ. Abụghị m ihe m ga-agwa unu. Enwere ha na-akpọ content, nwee ha na-akpọ bullying, nwee ha na-akpọ correction, nwee ha na-akpọ blackmail. Ọ bụrụ ihe niile onye ọ na-eme na social media na-awụrụ content. Ọ bụrụ ihe onye ọ na-eme na social media na-awụrụ bullying. Ọ bụrụ ihe onye ọ na-eme na social media na-awụrụ blackmailing. No. So enwe ihe njibaga ebe ka anyị tụgharịgodo uche n'okwu a. Maka aghọtachaghị m okwu a. Enwere onye dị above mistake na nwe onye dị above correction. Onye sikwa na ya dị above mistake onye apụta ka afịa. Onye sikwa na ya dị above correction onye apụta ka afịa. Na ogene ka m chọrọ ikwu Evangelist Ebuka Obi ekwugo okwu concerning nwaanyị ideti nwoke na-abụ. Nwaanyị ideti nwoke abụọ. So but gịnị with the meaning of dating? Ịma na-ekwu dating agbakwa na gị na nwaanyị ga na-eji na nwaanyị ma nke nwaanyị na-eji na nwoke ka ha eso na dating o ka bụ fornication ka ọ bụ ka ịkwa iko minus ịkwagodo iko minus ije for panty gị ala anyị rigoro ihe enu. But that one dating, I'm talking about dating without ịkwa iko. Na gịnị bụ dating? Ideti mmadụ. Ajụ nchọrọ ịjụ ebe a biko nụ. Ị nwere ike ideti onye ị nwere likeness. Onye like yo. Ị nwere ike ideti onye like yo. Ka number 1 question. Nwoke ị like yo, ị ga-edeti nwe ya. If this man like here, ọ bụ na ihe etiri ya, ihe ya amasịghị gị, ị ga-edeti nwe ya. That is my number 1 question. Even of dating work with feelings. Dating work with feelings, and feelings work with love. Now our prophet we are seeing na ideti nwoke na-abụ. O nwere ihe o mee. Na reason why ị ga-ideti nwoke na-abụ, ọ bụ na nke a disappoint ya gị. Nke a ihe disappoint gị. Now my question ebe a, what of when ị na-edeti two
men at the same time. Or one of that 2 men. Na ihe chọ na nwoke na that 2 men na ha nwechara ya 95%. Na agwa onye nke number A dị mma na as like ya agwa ya amaka because ọ na-eme. Number B agwa ya amaka kwa like ya ka o si emekwe gị dịkwa gị mma. Now inwetazi that 2 men nweta ediri mmadụ na-aba ka ihe ga-eme. Ị ga-agbawazi ofu onye obi when onye nke ọzọ mmanụ abụọ ahụ ị ga-ebrekizi ofu onye heart when because otu ọhụụ si dị possible na ụmụ nwoke na-abụ ị na-edet na ofu wike hapụ gị ka o si dịkwa possible na nwoke na-abụ ị na-edet ha na-abụ ike love gị. Now ị na-edet nwoke na-abụ for example then ị na-celebrate your birthday. Dating only the close to you. Somebody you're as in almost 60 to 70% of you. Only trust in a debt, but 70% of you. So, umugana abo more than 70% of you in a birthday. At least when you person be as you only in a debt. You will see number 1 person in every birthday. So, but a debt is to 2 people. Hanabu is close to you. So, Hanabu, you can Hanabu invite your birthday. Hana be obede ka yezo onye nka ma age ma birthday na akwado ko kwado birthday onye nke ọzọ ma birthday na akwado birthday what of ndị na-emekwa no surprise birthday wo echi onye nke a je na one place kwado birthday ka surprise ya gị onye nke ọzọ the same time jikwa ebe akwado birthday ka surprise ya gị onye nke no the other side onye nke no the other side ofu onye akpọzie gị na phone bakire date nwoke na-abụ mkpezie gị invite ị nọrọzie ebe ahụ onye nke ọzọ na celebrate your birthday onye nke ọzọ akpọ gị it's time erigo come over ka ihe ị ga-eme what will you do ma ọ na gị nwa na celebrate your birthday ha na-abụ bịa ka ị esi mee ya ka ị ga-agwọ nwoke nke a ị ga-agwọ nwoke nke a na ị na-edeti onye nke a igwe onye ka niile date onye nke a na ha na-abụbụ ikezi onye afelu onye efelu ha na-abụbịa ka ihe ga-agwa ha ị ga-asịrị onye ahụ asị ị ga-asị onye na-emaghị onye a ka ị ga-asị onye na-emaghị onye a ị ga-asị onye a na-emaghị onye a ka ị ga-asị onye a na-emaghị onye a Bible Holy Bible gwara anyị that you cannot serve 2 masters at the same time. Bible says you must hate one and love one. My brother, I want to tell you something. Dating work with feelings. Can you get it? Okay, good and fine. Na ekwu ya na achọka njikere ga ajụjụ na ọ bụrụ na enwere nwata nwaanyị ịlikere so much gị na edet ịchọpụta nwere ọzọ ọ na-edet obi ọ ga-adị gị mma asa this question obi ọ ga-adị gị mma ọ bụrụ na enwere nwaanyị gụnwa nwaanyị ịlikere ị na-edet ya ịchọpụta na nwere nwoke ọzọ na-enyekwa attention will you be happy? Say yes or no. If you will be happy, you did not love the girl. You did not love the girl. Okay, who will tell me the meaning of dating? I am dating this person. Dating. You are dating someone. Can somebody browse it and tell me the meaning of dating? Somebody that is the reason why some people marry today and their home break.
That is the reason why some people that's the reason why some people know why do the home hair break here. You tell me what am I chọrọ ịnụ di ihe dị ihe dị mkpa wudi ihe dị mkpa wudi dị mkpa dị ihe dị mkpa ọ bụrụ onye ọ chọrọ I spend the rest of her life with no dị ihe dị mkpa ego je date nwoke na abụ onye nke ekwe onye nke ọdabara onye nke then ọnụzie yes I watched about the first program about the first time I was in ekwe here. Let us call a spade, my sister. I can't share my woman with any other man. I cannot share my woman with any other man. Even self, just a friend self. That if self, girlfriend good. Okay, let me put it this way. Girlfriend good. This is my girlfriend. This is my girlfriend. Let me hold on. Let me put it this way. This is my girlfriend. Abi, this is my girlfriend. Now, this is my girlfriend. If I should get my girlfriend with another man attention, will I be happy? A woman can come out and date this. A woman can come out. A woman can come out and date this. A woman from date. Yeah. Of Oje Kaduna or date Kaduna, Oje Lagos or date Yonya. Okay, date in the matter. What you want to know? Is what you are people to try to tell me? Let us know the truth. Like this or this no. How can a man have something to do with a woman? Dating, nothing like sex. There, nothing like sex. With a man, he went here with another man. With another man. Only attention. How can you be giving two men attention at the same time? How can you be giving two men attention at the same time? Anyway, for me, it is unacceptable for me. Other people can enjoy it. For me, I cannot have a woman and the woman will be giving another man attention. Also go on my girlfriend. See what there na ya dey marriage. Also go to get friendship, girlfriend. Then she will be giving another person attention and be giving me attention at the same time. Let's read our Bible. Let us read our Bible. You can't serve two masters at the same time. Bible says you must hate one. Although you were there, you must hate one and love one. Now, every woman should be dating two men. Okay, good and fine. What of you after dating? What of you are dating two men? Good and fine. Hold on. Either date two men, then get disappointed. What of doing that marriage after 3 or 4 years? You know, misunderstanding them. Separate or chuago. And one 10 years has separated. How done it? And one 10 years has separated. Yeah. And one 5 years has separated. Yeah. And one 20 years ago has separated. Yeah. So it's also here. I gonna wire about that. What can I be take? For example. Chama Sonny text shut up man. I can support though. I can support this one. As my brother exactly, my brother exactly. I was thank you for this here. I can support this one. See, big on I actually call no ever.
You don't go, I'm no one that support this one. Hello? So you hear the mawu one you keep booking up. Also, onye disappoint yago. Onye hate disappoint you. What of Hannah be disappoint again? What of the two men disappoint again? Kopan. Naka boy had home, man. I will not just friendship good name. You can make a friendship. Friendship, you can have 100 friends, 200 friends. Can have friendship. Nothing. Hi. Get good man. And hey, I'm a birthday. The one birthday. Hey, Thanksgiving. The one Thanksgiving. Friendship. You are studying two men. Okay, that's easy to study two men. Not even to know as in I don't understand. Okay, so likewise, keep boy talk. Dating two people at the same time is wrong. It is not nice. It's wrong. It is wrong. You cannot give two people attention at the same time. My sister, as you okay, commitment. What kind of commitment did I get him? Do you know? I'm aware of feelings. I'm aware of feelings. I cannot keep two women in too much. It's not possible. Unless no one but for me to be dating two people at the same time, unless they decide I want to marry 2 wives or 3 wives or 4 wives, but dating to date two people at the same time, I don't understand. Okay, good and fine. So good and fine. I accepted. Now, open in there, date him, date you. Okay, but I'm going to you one day. Do you have any man in your life? Do you have any man in your life? Manager, do you have any man in your life? He asked him yes or no. No. Commitment have process, my sister. Commitment have process, my sister. I disagree with you. Commitment have process. Bro, na process there for Facebook. Facebook are flag Peter. Commitment have commitment. I disagree with you. I disagree with you. I want to hear something I like this. One I watch I got to see a woman dead. Like it. My dream who can know ya. Dating a woman. That is all about. If I'm dating a woman, I'll be monitoring her. If I'm dating a woman, I'll be monitoring her. Boys and half a bigger. Or something not able to check on her. So when you're on the debt, only you go under man attention. No. It's unacceptable. Anyway, this program I will have again. What I said that for me, it is unacceptable for me. It can be acceptable to any other person. You gotta go. So let me come. I will let me do one or two things. Let me do. I will do this program a different time.